Ndewo, anyị ka nọkwa n'ọnọdụ Igbo. Ọlọlọ Nneka Chimezie na-ekwu dịka anyị na-aga na-ewetagasị unu ọnọdụ Igbo. Ihe m chọrọ ka m rụtụ ndị Igbo aka tata bụ ọnwụ. Gịnị bụzi oke ọnwụ n'ala Igbo? Ka ihe ndị Igbo na-anwụsịsị ihe a etekere nyocha emere na Naịjirịa gosi na ndị Igbo ka na-anwụ, ọkachasị our youth. Gịnị bụ anyị oke ọnwụ n'ala Igbo n'ụbọchị taa? Na gboo, ozu nwa ọnwụ gharịa ajụ ese. Gịnị na-egbu ndị mmadụ? And enwere ọtụtụ ihe ndị Igbo kwenyere na-ebute ọnwụ, na-enwu nwụchi, na-ebute amụghị nwa, na-ebute ụbịam, na-ebute ọrịa dị iche iche. Emerụ anị, nsọ anị na-ebute ọrịa dị iche iche. N'ala Igbo na mbụ, ofu onye nwụọ mmadụ abụọ nwụọ n'ofu ahụ, achọwa ihe gburu ndị ahụ, atụwa ntụntọala ya. Ilekwa anya na Baịbụl, n'ọtụtụ ebe dịgasị nwaanyị ihe megharịa achọwa ihe bụ ihe ahụ men. Ejigo m ya nwa atụ mbụ dịka oge ụmụ Israel na-alụ agha with ndị Amorites or something. Chineke wee gwa ha na ha ruo ebe ahụ na ha emetụkwana ihe ọbụla aka. Ha wee ruo ebe ahụ, Ekan jezuru gold and linen clothes jelie na tent ya. Iwe Chineke wee dakwasị ha, ha gaghị emeri ha. Ha emere ihe mba. Joshua wee sị, gịnị ka Chineke jizi wee gbaghapụ ha? Asị, bring me the ephod. Nyocha na Baịbụl gosi na ka esi eji ephod akpọku Chineke bụkwa ka ndị Igbo ji eji ọfọ. So mgbe sị na ephod bụ nke ndị Izrel, ọfọ bụ nke ndị Igbo. Eji akpọlite mmụọ Chineke nyazie ozi ma ọ kwuo okwu dị aṅaa. Wee yie nya bụ ọfọ ọma Ekan, ajọ Chukwu ihe a ga-eme. Chukwu sị ha kpọpụ ya na mgbaba anọ, gbuo ya na ezinụlọ ya, egbusịa obodo jụọ oyi. Abịakwa na nke Saul, Chineke chuzu as king. Oge Saul nupụrụ Chineke isi, Chineke wee napụ ya the Holy Spirit, wee were mmụọ ọjọọ tinye Saul n'ime, ọ na-atọment ya. Ihe a bụchaga ihe ọjọọ na-ebute. Oge David rarụ wute nwunye Uria, jee zoro gbuo Uria. Chineke sị ya, you did your own in secret, your own will be done in broad daylight. Nwa ya nwoke dinere ndị concubine ya in broad daylight. Nwa David dinere nwa David gbuo nwa David tupu David n'oche eze. These are the things. So ekwenye no Chineke na-ebute punishment. Mana Bible dekwa sị, the power of life and death is in the hands of God. Okay, were bịa si n'ọfọnụ ndị mgbe gboo ji akpọku Chineke wa arụsị, then buteziere anyị chọọchị. Kedu ihe kpatazi na ka ndị mmadụ na-anwụ arụ na-eme chọọchị akpọkubeghị Chineke? Ihe ọjọọ na-eme n'obodo, enyocha ndị mmadụ asị a ga-adụrụ isi bupụta ọfọ ihe ịdụọ isi, ndị onye dụọ isi onye ọ mara nwụọ. Ịdụ isi nọkwa na Baịbụl. Chọọchị mee ha saịdị a ga-ara Baịbụl akwụkwọ nkịtị. Anyị rachazie Baịbụl pụta, onye ga-aga mere ihe ọjọọ ra Baịbụl ga-egbu ya, ọ ga-akwụsị ihe ọjọọ. Nnọọ igosi na ihe ọjọọ na-ebute ọnwụ, na-ebute ihe dị iche iche, tinye ndị mmadụ egwu na-arụ. Ha wee na-atụ egwu ime ihe ọjọọ, ime ihe ala na-asọ nsọ. Anyị kwetara na nwanne dị na nwanne ya, ọ na-ebute ọnwụ. Nwoke dị na nwoke ibia, ọ na-ebute ọnwụ. Nwaanyị dị na nwaanyị ibia, ọ na-ebute ọnwụ. Tata n'ala Igbo, ihe awụzi the order of the day. Ndị okenye anyị mee anya ka anyị afọ ndị chọọchị kwuchie anya, anyị na-achọ ikpochapụ. Ndị Igbo, ana m akpọ unu okuku unu lite ihe chọọchị ọwa ọkụga. Ihe o ji ga-awa ọkụ bụ na otu esi eme ya abụrụ otu esi dị na Baịbụl. Anyị ga-enyocha doctrine ndị Rom butere anyị, nyocha doctrine ndị Britain butere anyị, na nke ndị Pentikọstal butere anyị. Ọwa ọkụga nke ọwa ọkụga wu nke ndị gboo na-eme. Ebe ọ bụ na ọfọ nọ na Baịbụl ndị ọcha na-ebu, ga-ebupụta na ya ọfọ anyị ebe anọ ka na-eyi ọfọ n'obodo, so that onye mee ihe ọjọọ ọnwụọ, onye mee ihe ọjọọ ọkwa anị. Ịkwa anị nọkwa na Baịbụl. Igbo litenụ, mụrụ anya,
tupu anyị anọ na mmiri ncha aba anyị anya. Ndewo.